Igbo anyị nọ ebe a na-akpọ the Pavilion Park nọ na Eastleigh, Southampton. Onye mụ na ya nọ taa ọ ka mma ka o ji aka ya kọwaa onwe ya biko lọlọ ahụrụ m na ị nọ n'ekike dị iche taa biko kọwara anyị onye ka ị bụ. Afọ m Chief Lady Queen Adabuzo Ada Ngalọnụ Enugu Steeti. Ada Igbo niile na-ejelu ndị Igbo ozi na United Kingdom nke ndị oyibo na-akpọ president, mana mụ na onwe m bụ onye uju ozi servant n'ọnụ nke m, onye na-ejelu ha ozi na United Kingdom. Mastercraft on the Biko gịnị ka Ohanaeze na-eme? Ohanaeze ndị Igbo na-akpọ Igbo niile bi na United Kingdom, ọ kachakwa ndị bi ebe a na-akpọ Midlands, West, East. Ndị be anyị zuru ezu na United Kingdom. N'ụbọchị taata anyị na-akpọkọ mmadụ niile ọnụ, anyị bụrụ ofu, ṅụọ ọṅụ, kelee Chukwu okike abịa amadebela anyị wee nọrọ ụbọchị taata, welukwu ya wee tụgharịa uche, kọwatala onwe anyị maka ụlọ nkata izu ụlọ ọbụla chere echiche ụlọ. Anyị abịago obodo oyibo, Chukwu agọzigo anyị ka anyị were ya bụ akụ na ụba Chukwu nyere anyị wee were anụ ụlọ wee dozigo obodo anyị. Maka na ahụrụ m na Igbo niile si ebe niile ha si na ndị si na North omumerukwe Scotland. O nwere ihe anyị nụrụ ebe ọbụla enwere onye Igbo, a sịghị obodo ịbịara ịnabụrụ onye Igbo gbachaa ọsọ gbapụ. Anyị nọ ebe niile, anyị ga-eje kwado ebe niile dị na United Kingdom wee metụchaa ụmụnne anyị aka ebe ga-abụ tata nke dị iche. Otu a ka ọ ga-adịkwa n'afọ ọzọ, ya arọtakwa ebe ọzọ anyị na-eje. Anyị ga-agagide etu a wee mere ihe dị egwu, mechiri ihe ike ka Chukwu okike ya mechiri. Igbo ga-afịa taa United Kingdom gbanyere agbanye zuru ezu. Biko anyị na-achụkwa maka na ndị o nwere ndị na-ama anyị na-akụzi nkebu na enwere Ohanaeze abụọ. Ka m jụọ, enwere Ohanaeze ọzọ na-abụghị Ohanaeze nke anyị na-apụta? Mana ka e onye nkọwata obodo abịa na Ohanaeze, ọ na-emeta elekshọn obodo apụtachi n'ọha ọbịa aka n'ọhapụ nke abụrụ nka, mana ọ na-emechakwa anyị ihe ọga n'usoro ozi wee gaa. Na nghọta anyị bụ ndị Igbo, nke a ka a na-akpọ nke ndị ebunyere ikike ijeje nọchite anyị ma ọ bụrụ na enwe na ya kara macha, mana ụmụnne anyị bụ ndị Igbo nọchiri nwoke nwaanyị ụmụaka anyị zụrụ ụmụ na-eme ihe ya wụ na isi anyị batawa na anyị bịa jie ndị Ohanaeze na Igbo niile na obi shi anyị ike batawa na ọ ga-adị nke a na-akpọpụ ọkpa nje ga-agba ndị Igbo ga-emegharị ya, anyị ga-eme anyị ga-ekele Igbo Ohanaeze ọ na-ahụ n'anụ. Anyị ga-ejekwuje ndị Ohanaeze ka anyị na ha jee rie ṅụọ asada. Otu a ka ọ dị onye isi popu nọ Ọ ga-adịrị gị mma.
n'egwu